Oh my God! And I like I'm never to me. Ebalemon live. Maka no na je Ebalemon no onye guru na Ebalemon ka on live. I was a guy making a young one. And as a guy told you, couldn't man up a malole balloon.
Tata mụ na Michael Udegbu ịnọ. Udegbu ikene na Ọhaneze. Ọhaneze na ekene unu. Ọ na-akpa mma ọnụ na-eri n'ọka. Mụ na anọ na studio Ọga Entertainment akpa mma n'ọka. Ezigbo onye obodo. Ha bụ injinia Marụ Ịbalụ Mmọnwụ. Ọ bụrụ onye ụzọ, ọ bụrụ onye ile. Ọ na ụka ka anyị nọ wee na-arụ Ịbalụ Mmọnwụ. Ọhaneze unu anụgonu ibe Mike Udegbu kwuru maka ndị na-ajụ ajụjụ Ịbalụ Mmọnwụ. Unu anụghị n'ọrụ Ịbalụ Mmọnwụ n'onwe Chief Michael Udegbu Okwokoyolo. Odogwu Igbo bụ karịrị. A sị na eji ego abago mmọnwụ. Na-ajụghị ego abaha mmọnwụ. Kedu ihe agwazi ndị egwu ha anaghị aga nke ọma? Kedu ihe agwa ndị egwu? Na-agwa ndị egwu ha aga nke ọma bụ na asị nọọ ọka utu dike mụrụ odogwu n'obi ahụrụ na-ebute otu njeni na mmadụ gaa ezigbo studio like bịa na nke akpa mma ọnụ na-eri n'ọka ihe ma ọ dilect ya ma wepụta obi rụọ ọrụ kụzie elu ma gbazie elu ụzọ nke na-adọrọ m ọsị nke adọrọ ma nke bara ọsị na nke aba na nke eji ị ga-esi rie ị na-aghọta na ndị egwu ha agaghị afịa egwu aka ga-aga afịa na mmadụ abụrụ Chukwu mara mmadụ na-enyere ibe ya aka na ihe Chukwu si mmadụ ya ka ọ gaghị abụ ya ọ bụrụ eziokwu bụrụ inu bụrụ atụ bụrụ okwu ị na-aghọta Ọhaneze ekene m unu ọ ya adịrị unu mma. Unu anụgo n'ọnụ okwu onye olo ọ bụ ọkwa n'ike m ka m ji alụ onye bụ egwu mana ọnụ site na agbara ndị nwe obodo na ndị nwe ana mana eziokwu ndị mmiri na ndị ana maka nwoke ejiri ego nara ejije ngala ọgwe n'ihe o yekwu na pepe nwaanyị na-anyụ nsị n'ọbịa kedu ihe na-eme ya na ihe na-eme n'ọfịa nụ maka ijiji n'ebe nsị ọ na-ebe ige o ji anyị nsị alụ mere ọnwa na-eri ya ọrụ na-esepụrụ ya esepụ ọrụ obodo ọgwa mụ na Mike Udegbu ike na otego anyị chibere nya egwu ndị mmadụ na-ata mụ na-ajụ kedu ebe alụrụ Ịbalụ Mmọnwụ. Mike Udegbu wetara akpa mma ka ọ dị na studio ka ọ kọwalụ ndị mmadụ nọ na studio akpa mma ka alụrụ Ịbalụ Mmọnwụ nọ studio akpa mma ka a na-aba mmọnwụ kọwalụ na onye ji ego abago mmụọ akpa mma na-aba mmadụ mma obodo amalụ nọife onye na-eme ka ọ dị ji akpụ ya a sị datị na ikọmamụrụ ọnụ ọgbọ ụfụfụ ife onye malụmalụ ya ọ ihe dị n'akara aka na-eme ya eme ada awata ya n'anya ma ọnụ na-eri ya fakarịsịrị ọka mma mmiri malụkwe na-awụ ya arụ mana eziokwu azụ ọkụ da ibe ọdụ ka ọ yụrụ arịa ịka na ya aka nsi bịa ya nke akpa mma a ma gosi ụmụ ụwa ka anyị na-enyekwa m olu ndepụta mmọnwụ na-ebe agwe abụba Igbo ude n'ọgwe onye ụlọ mmụọ na-ebe agwe ajụ ọgwe Ịbalụ Mmọnwụ ego ajụ ọgwe ebutere ike ajụ ọgwe ejila ya ike na mmụọ na-ebe ọlụ ndo na mmọnwụ na-ebe ọlụ ndo onye ụlọ Igbo bakarịa onye ụlọ Igbo bakarịa mama n'ọga Ịbalụ Mmọnwụ haba wewe n'otu nwoke wewe onye zuru Igbo na-ebe onye ụjọ na-etilo mmọnwụ akpa mma n'oge obodo